Akwụkwọ akụkọ Susanna, isi nke 1. Otu nwoke wee biri na Babilọn aha ya bụ Joakim, lụrụkwa nwunye aha ya bụ Susanna, nwa nwaanyị Hilkaya, bụ nwaanyị mara mma nke ukwuu, onye na-atụkwa egwu Jehova. Ndị mụrụ ya bụkwa ndị ezi omume, na-ezikwa nwa ha nwaanyị dịka iwu Mosis si dị. Ọ dị nsọ karịa ndị ọzọ niile. N'otu afọ ahụ, mmadụ abụọ n'etiti ndị okenye nke ndị Izrel ka ha bụrụ ndị ikpe, dịka Jehova kwuru, na ajọ omume sitere na Babilọn n'aka ndị okenye bụ ndị ikpe, bụ ndị kwesịrị ịchịchi ndị Izrel. Ihe niile nwere ikpe bịakwutere ha. Mgbe ndị mmadụ pụrụ n'etiti ehihie, Susanna banyere n'ubi di ya ịga ije. Ndị okenye abụọ ahụ wee na-ahụ ya ka ọ na-abakwa ụbọchị ka ọ na-eje ije. Ha agbago uche ha, chegharịa anya ha ka ha wee ghara ilegide anya n'eluigwe, ka ha wee ghara ichetakwa ikpe ziri ezi. Ma ọ bụ ezie na e merụrụ ha abụọ ahụ site n'ọchịchọ maka ya, ha anwaghị anwa igosi onye nke ọzọ iru uju ya, n'ihi na ihere mere ha ikpughe ajọ omume ha, ihe ha na-achọ ime ya. Ma ha na-eche nche kwa ụbọchị ịhụ ya, otu si ibe ya. Ka anyị lee ugbu a, n'ihi na oge nri abalị eruwo. Ya mere, mgbe ha pụrụ, ha kewapụrụ onwe ha. Ha laghachiri azụ bịarute n'otu ebe. Mgbe ha jụrụ ibe ha ihe kpatara ya, ha nakweere ọchịchọ ha. Ha wee kpọta oge mgbe ha ga-achọta ya naanị ya. O righị anya n'ụbọchị ya, ọ batara dịka na mbụ, ya na ụmụ agbọghọ abụọ. O wee chọọ isi ya n'ubi ahụ a gbara ogige, n'ihi na ọ dị ọkụ. Onye ọbụla n'ebe ahụ ma ọ bụghị ndị okenye abụọ ahụ, ọ dịghị onye ọbụla n'ebe ahụ ma ọ bụghị ndị okenye abụọ ahụ, ndị zoworo onwe ha na-echekwa ya. O wee sị ndị ohu ya, wetaranụ mmanụ oliv na mmanụ otite, mechiekwa n'ọnụ ụzọ nke ubi a gbara ogige, ka m wee saa mmiri. Ha wee mee dịka ọ sịrị ha, mechibido ụzọ nke ubi a gbara ogige. Ha pụọ n'ọnụ ụzọ n'akụkụ ibu ihe ahụ nke o nyere ha n'iwu. Ha ahụghị ndị okenye n'ihi na ha zoro ezo. Ma mgbe ndị ohu ahụ pụrụ, ndị okenye abụọ ahụ wee bilie gbakwuru ya sị, lee, emechiwo ụzọ nke ubi a gbara ogige, ka onye ọbụla wee ghara ịhụ anyị. Anyị hụkwara gị n'anya, ya mere gwa anyị na anyị na gị dina, gbakwa megide gị, ha na nwa agbọghọ gị jekwuru gị. Susanna wee sụ ude sị, atọrọ m n'ọnya, n'ihi na ọ bụrụ na m eme ihe a, ọ gaghị eme ya, ọnwụ dịrị m. Ọ bụrụ na m emeghị ya, enweghị m ike ịgbanarị aka gị. Ma m daba n'aka unu n'aka, ka m mere ya karịa imehie n'anya Jehova. Ihere mere ndị ohu ya nke ukwuu, n'ihi na ọ dịghị mgbe ọbụla a kọrọ akụkọ ya banyere Susanna. Joakim, ndị okenye abụọ ahụ jupụtara n'ajọ nzube ha megide Susanna imezu n'echi ya, mgbe ndị Izrel zukọrọ n'ebe di ya nọ. Ha wee si n'ihu ndị Izrel ziga kpọọ Susanna, bụ nwaanyị Hilkaya, bụ nwunye Joakim. Ha wee ziga, o wee bịa, ya na nna ya na nne ya na ụmụ ya na ụmụnne ya niile. Ugbu a Susanna bụ nwaanyị mara mma nke ukwuu ma maa mma ihu. Ndị ajọ mmadụ ndị a nyere ya iwu ka ọ bụrụ. Ya mere ndị enyi ya na ndị niile hụrụ oke iwe wee kwaa akwa. Ndị okenye abụọ ahụ wee guzoro n'etiti ndị mmadụ ma bikwasị aka ha n'isi ya.
na-akwa akwa legidere anya n'ebe eluigwe dị, n'ihi na obi ya tụkwasịrị Jehova obi. Ndị okenye ahụ wee sị, ka anyị na-eje ije n'ubi ahụ naanị anyị. Nwaanyị a ya na ndị inyom abụọ batara mechie ọnụ ụzọ ogige. O zipụkwa ụmụ agbọghọbịa ndị ahụ ka ha lawa. Ma otu nwa okorobịa ezoro ezo n'ebe ahụ bịakwutere ya, ya na ya wee dina. Ma anyị kpọrọ nwaanyị a jụọ ajụjụ onye bụ nwa okorobịa ahụ, ma ọ gaghị agwa anyị ihe ndị a. Anyị maara na ha agbawo ume ụgha megide m. Ọ bụ ezie na Chineke nụrụ ihe ndị a. O welitere n'ọbara nwaanyị a. Mmadụ niile wee mee ka ha chie ihu hụ m, sị, gịnị ka okwu ndị a nke unu kwuworo bụ? Laghachinụ n'ọzọ, n'ihi na ndị a agbawo akaebe ụgha megide ya. Ya mere ndị Izrel niile laghachiri ngwa ngwa. Ndị okenye wee sị ya, bịa nọdụ ala n'etiti anyị, gosi anyị ya, n'ihi na Chineke enyewo unu nsọpụrụ nke okenye. Daniel wee sị ha, wepụnụ ha n'ebe dị anya n'ebe ibe unu nọ. M ga-enyochakwa ha n'ebe ibe unu nọ. Ndị meworo agadi n'ime ajọ omume ugbu a, mmehie unu eweghachiwo, bụ nke imehieworo na mgbe gara aga, n'ikwụsị ikpe ziri ezi, na ikpe onye na-emeghị ihe ọjọọ ikpe, na izipụ onye ikpe mara. Ọ bụ ezie na Onyenwe anyị na-asị, unu egbula onye na-emeghị ihe ọjọọ na onye ezi omume. Ma ugbu a, ọ bụrụ na ị hụrụ ya, gwa m, n'okpuru osisi ole ka ị hụrụ ka ha na-agbakọta? Ọ zara sị, n'okpuru osisi mastik. Daniel wee sị, ị ghawo okwu ụgha megide isi gị, n'ihi na ọbụla ugbu a mmụọ ozi nke Chineke anarawo ikpe Chineke. Ọ ga-egbukwa gị ugbu a. O wee wezuga ya n'akụkụ n'iwu ka akụta nke ọzọ, sị ya, gị mkpụrụ nke Kenan, ọ bụghị Juda, ịma mma ghọgburuworo gị, ọchịchọ ọkwara gị agbagowokwa obi gị. Otu a ka i mesoworo ụmụ ndị inyom Izrel, ha wee bụrụ gị n'ịma mma. Ma ada Juda anabataghị ihe ọjọọ gị. Ya mere gwa m, olee mkpụrụ osisi ole ka ị kpọrọ ha ọnụ? O wee zaa sị, n'okpuru osisi ook nke na-adịghị ndụ ebighị ebi. Daniel wee sị ya, ị ghawokwa ụgha megide isi gị, n'ihi na mmụọ ozi nọ na-echere mma agha ka ọ gbupụ gị abụọ, ka ọ wee laa gị n'iyi. Nzukọ ahụ dum wee tie mkpu n'oke olu wee gọzie Chineke bụ onye na-azọpụta ndị na-atụ anya ya. Ha wee bilie megide ndị okenye abụọ ahụ, n'ihi na Daniel mara ha ikpe n'okwu ụgha n'ọnụ ha. Ya mere Hilkaya na nwunye ya wee too Chineke maka nwa ha nwanyị bụ Suzana, na Joakim di ya, na ezinụlọ niile, n'ihi na ahụghị ya n'ihi ihe ọjọọ n'ime ya.